ahụ ihe ọma, ọ gaghị ahụ ihe ọma, beta ga-efolo ya. Onye ahụ agaghị ahụ ihe ọma, kama ga-adọmpụ ya ebe a na-aga n'olu ya, kama ga-adọmpụ ya ebe a na-aga mma na enwere mmadụ dị ebe ahụ. Otu a ka ọ ga-elelite anya, ọ ga-ahụ eluigwe, eletu anya, ọ ga-ahụ ala anya. Ọ ga-anọ n'ekiti, ọ ga-ahụ elu, ọ ga-ahụ ala. Echi ọ ga-anwụ, ọ ga-ahụ ya, udele ga-eri ozu ya. Akwa ụnụ mana onye tụnwe onye ya ugbuene, ọ garube na prison yard ga-etu onye. Otu chabekwe ya o, ụmụnne m, enweghị mmadụ ga-ahụfụ na Naịjirịa ke. Emasị ekwensu enwedoro ekwensu ọzọ nọ somewhere karịrị otu ụfọdụ ndị mmadụ na-eji okponwuru obi na obi ọjọọ na obi ruru unye karịa n'ụdị n'ugboene. Leodere n'ụdị mkpa ha otu ugboene, ụmụnne m, ka a na-akọwa na mgbe ọ dị 14 years old, afọ 14 14 years old, ka ndị nwe etuge ha na-etunye tuge enwe ebe etutere ya, tuge nwatakịrị nwa obere nwa 14 years, a teenager. Ọ ya ka etutere na Port Harcourt prison yard, na Port Harcourt prison yard after 18 years. Ụmụnne m, 18 years plus 14 years nwatakịrị nọ before ebubaga, enwe onye bụrụrụ nwatakịrị ga-atụbaga n'ime prison. Ka etutekwere na ọ maghị ihe wụ offense ọ kọmitiri, na-ajụ sọ gịnị ka ị mere, nwatakịrị si ya amaghị ihe mere. N'otu brothers kwa otu brothers ejikwa esonwe ya, otu ka nwatakịrị si hụ onwe na prison, denwe ya ebe apụta. Onye mere ihe n'ugbu ikekwe o mere ka o mee nne na nna ya, o mere ya ka ọ gịnị ka nwa ọhụrụ dọshiga that person. Asịgodu na onwe ihe nne nwa na nna ya mere ya, gị nọga 1 year, nwa ọhụrụ nwa 14 years na-asa afụ ga jeta na-ama ihe o medoro na ịga n'ime prison. Nwa 14 years, 1 year aga, obi eruru ṅụ, 2 years aga, obi eruru ṅụ, 3 years aga, gị kakwa na-ewe iwe, 4 years aga, gị lakpụrụ gị tete, 10 ihe ha na 10 years, tụkwasị ha 8 years ya 18 good years. Kwara nwa ọhụrụ obere nwa kalụ nwa 14 years, ọ gịnị ka ọma offense gịnị ka ọ kọmitiri? Biko nwa 14 years o kwesịrị ịga prison? Kpọrọ nwatakịrị ga dọmpụọ ya n'ime prison yard na Port Harcourt. Ndị nwe etujiri ya gara a na-ahụta ya na ọnwụnwa na enwe onye ma na ọ dị ndụ. Ugbu a nwatakịrị agaghị school, deprive ya education, deprive ya the love of his parents, deprive ya mmadụ onwe ya nwaanyị ha gbasara ma ụmụ relatives ma gịnị. Were nnọọ childhood nwatakịrị ga dọmpụọ ya n'ime prison yard. Nwa ọhụrụ ọ gịnị ka o mere? Asịgodu na o gburu mmadụ, asịkwa punish na ya, na punish ya at least ndị nwe ya mara na nwa 14 years ịjọ ya onye wụ nne ọ ga-ekwu, ịjọ ya onye wụ nna ya ọ ga-ekwu, ịjọ ya onye ebe ọ ga-ekwu. Emenu parents involve enweghị ha ọwụrụ na ọ ga-awụ prison. Nwa ka a na-atọ ya na young age, nne na nna ya mara na nwa ha nọ prison. Nwatakịrị amadụ ihe, ọ maghị offense ọ kọmitiri. Now the major problem now o nweghị skọskọ. Nwa 14 years gara prison, gịnị ka ọma ga-eji subjected to such wickedness? Ya nọga n'ime prison yard, nọga with eke na ngwurukwu, nọga with ma ndị oshi ma hardened criminals, nọga with ihe oke ihe na-eme n'ime ebe ahụ. Another word, nwa 14 years agawa ebe ahụ at the age of 14 ya ga ebe ahụ ga na ịga elele anya, ọ ga-ahụ nne ya, eletịpụ anya, ọ ga-ahụ nna, no ikwu, nobody to talk to. Enwekwara onye nne na nna ya, ndị ụmụnne ya makwana hụ na ọ nọ na prison. Ọ gịnị wụ this level of wickedness ọ dịghị too much? Mmadụ ebuge nnọọ nwa ya n'afọ, buge nwa ya n'afọ, buo nwa ya n'afọ, buo mụọ ya kpakana ya agwa ọjọọ, ya kpa agwa ọjọọ ụmụaka. Ọwa oshi ka o zuru ka ọwa maka o zuru. Emere ka emegide nne na nna, ka emere ka emegide ikwu na ibe, ka emere ka emegide obere nwa. Ọ gịnị ihe obere nwa ga-eme? Asịgodu na ọ rụrụ ala pụọ eze elu at the age of 14, apalie ya tege na prison. Onye etire na prison ya lakpo ya arahụ. Nwa 14 years anọrọ ebe ahụ, no nne no nna, aga dọmpụọ ya ebe ahụ, hapụ ya ebe ahụ. Ka ọ wụ na atọtọ iwe jos buru ihe ka naanị Chineke nna ama ihe mere nọ. Ugbu a na nwatakịrị nwoke onweghị nwa ihe a yọkọ n'isi, okpokoro isi ya gbaga waya zigzag. Ụmụnne ya recognize ya na 18 years subject nwatakịrị school ọga. Enweghị ihe o kwesịrị ime as a child o mere. Onweghị ihe ewere ebe ahụ ga dọmpụ ya, gbotowe ya ebe ahụ, ya lala ha nne n'iyi, lala ha onwe ya n'iyi.
unu pụta unu sị na mmadụ that is na mmadụ na enwere another ekwensu ọzọ na-awụghị mmadụ kwesịrị punish human being. Kedu ebe ekwensu ọwụ na ana m ajụ kedu otu ekwensu ọwụ shedere ọwụ na human being ga-adị like this nwee ụdị ka obi a olee otu ọ rịọrọ onye nwa na-akpọ ekwensu ọ mmadụ ka a na-arịa. Onye ọbụla kpachapụ anya ya o biko ndị kelere ụmụ ha galiteterele mara ihe ụmụ gị na-eme even your neighbor asị na ị ga-anọ ị ga-enwe anya ime mmụọ hụ ote neighbor gị sonoro n'ime mmụlọ emeghe kọtin na-ekpu nwa anya ka ọ gbaga bọọlụ ikekwere kọmpand unu wee baa ụmụaka na-apụta egwu ụmụaka apụtacha bịa igwu egwu ka ileruo anya were anya ime mmụọ ị ga-ahụ ote onye agbata obi gị si peghe kọtin na-ekpu nwa anya. That is to show you na ebe ịkwụrụ ụgwọ ụlọ were ebe nwa gị ga-anọ. Kụziere ụmụaka gị privacy. Kụziere ụmụaka gị how to live without disturbing others. Kụziere ụmụaka gị how to live without encroaching, without interfering, without trespassing. Kụziere ụmụaka gị privacy ka ha mara na onye niile na onye hụrụ onye azụ adịghị ka nne na nna. Amụna nwa gị ha jawa ọ gawa egwuregwu gị hapụ ya ịma otu o si egwu gị ebe ọ nọ ịma ihe o mega ebe ọ nọ ya ha jawa ya na-aga ya garacha mgbe o ji sọ ya elu mgbe o jiri sọ ya ọ dịghị mma. Nwa na-akpọrọ ya ebe ọ gbaga bọọlụ bikos ọwụ n'ihu nne na nna ya ka esi puluru ya. Ụmụnne m ahụrụ m ka obi agbawa m imagination eme arụ ihe obere nwa gabigara n'ime prison yard. Ihe obere nwa onye tere nwa ka ọ ga-ahụ ihe ọma ọ gaghị ahụ ihe ọma beta ga-efolo ya. Onye ahụ agaghị ahụ ihe ọma kama ga-adọmpụ ya ebe a na-aga n'olu ya kama ga-adọmpụ ya ebe a na-aga mma na enwere mmadụ dị ebe ahụ. Otu a ka ọ ga-elelite anya ọ ga-ahụ eluigwe eletu anya ọ ga-ahụ ala anya ọ ga-anọ n'ekiti ọ ga-ahụ elu ọ ga-ahụ ala echi ọ ga-anwụ aga ahụ ya udele ga-eri ozu ya. Ọnwụ ga-ajụ ya ndụ ga-emejụsa ya oyi ọ ga-achọ ọnwụ a ga-abịa ọ ga-arụ ote nwere nwa na ọ ga-adị ndụ onye nwụrụ anwụ ka mma. Otu a ka ọ ga-adịrị ya.